na-eme na-egwu ma azụmalụgo yo gogo ọdịkazụ bụ gị na onye na-ekwu oge lụgara yo gogo nwamba ọzọ na-egwu na-aga m ụzọ na-egwu m ụzọ mma ya yo gogo ọdịkazụ bụ mụ na onye na-egwu egwu gị sagara ya m yo gogo nwamba na-eme na-egwu ma azụmalụgo yo gogo egwu jikwa n'ije anya ka mụ na-eji na-egwu m ụsa nne ya yo gogo ọdịgana na-abịa eze nne ya ikpeazụ onye ji ikpeazụ odogwu lọya san onye nwa bepụtala ojide obi godo ya ewewela ọchịchị nye ji ya bido okwusi okwu tigo eze nne ya ekeneme marisa ben ọsaka odogwu nwa onogbu ọracha onye na-eze ndị ya n'ụlọ right from time mana ọbụla ya ejibe akata ka m okwu na okwu na-ekele m n'egwu a Nwazọbịa akụkụ ome Nwazọbịa bụ odogwu ike bụ Nwazọbịa na-ekele m nwamba onye na-ebulu okwu nwamba na-ebulu okwu daalụ na-ekele m onye uche ekwu na anyị nwamba onye na-eme na-egwu ma asọbalụgo yo ọkaza asọpụ gị na onye na-ekwu na-egwu ma ada mma ya yo gogo na-egwu ma asọbalụgo yo kerejem sabirijem jonjoro onye ọbụla jegiri ibe ọzọ gbapụ n'ọbọ ewu chimogo mmanwe zụta obodo ya na-agba ọsọ abụreje anyị na mmanwe a na-agbakọrọ ewu chimo ndị obodo anyị bịa ruo na chi egwu ndị enyi nụ ndị ọdụ na-ekene mụ na-eke n'ọnụ chibu bịalio mmanwe apụta obodo ya na-agba ọsọ gogogogogo abụreje enyi na mmanwe a na-agbakọrọ nche nwago okwu were egwu emegogogo ejelu Lagos kwudo nwachi ọmụmụ nwachi na-emere ibe ọgọnwa onwuli oji moto eme ọgụ ekene eme igogo ịgbagomo mama ekwere ịgbagomo mama ekwere ibe na-ezu okwu ka njụ anyị ka ikwu enu ya ọ ga-ekwe anyị okwu ka ijule ya ka ịgba anya agba ka ịgba anya ka ọ dịla anyị mma yirimazewo ọzọ mma nwa bụ ụsa Zanda wọta bụ onye golu ibu egolu ọ mmiri anyị na-alazi nnabeghị mba na-ego ma maka ya ọnwa na-eti eti ọnwa abaghị anyị na-ekenekwa ya sadam sogom sedem segam kirijem anyị na-ekenekwa ojobi amene chairman odogwu kalaka obi igwe n'ọjọọ n'ijagwe Ugojugwu achebe bịa onye abụzie ndị ọbụla na-abeba dozi okwu dị n'ụlọ ya ka anyị na-anụ onye ọbụla dozie beba ndị iche n'obu agbala nze n'obu ire egwu niile si dozie nuo n'okwu enwere ibe ọ na-enye udo ka mma onye ọbụla dozie ọgịnị na-ese okwu mmụọ si dozie ya okwu nkịtị si dozie ya nwanne na nwanne na-esekwu okwu si dozie ya edozie ka ọ dị mma ka ọ dị mma nna m ochie nwaka ibie ọra nwa Egbunike odogwu akpata akpa na-ekene m na-egwu a onye ndịda kụrụ alụrụ si dozie ya edozie ọ bụrụ nwanne na nwanne badozie ya nwanne na nwanne elibe na-aje weta ọkụ ọnya ka igwe Ọnịcha na-ekwu obi igwe mache ebe igwe na-acha Ọnịcha oyi si dozie ya na ụmụnna dozie ya si
kedozie nye dozie okwu erika n'ebe aba mmadụ unu na-anụgo kedozie nye dozie si dozie nya oyi si esezina ọzọ ka ibeni ya ọ n'ime obi ka anyị kwue nya ọ bụ na-agbala nze ka ikwu enye ekwu enu ọ bụ n'otu ọdụ ka ikwu enu ya ka idozie ka nwanne na nwanne itegwagomo ma mekwero itegwagomo ma mekwenyero okwenye anyị kwenye mbọsị eke egwu ka anyị kwenye mbọsị afọ n'ezide ho eji ebe igwe ka ikwu enye ekwe ka ije n'obi ka ibe enye ebe ka ije n'obi ka idozie nya ka ọ dịla anyị mma ka ije n'obi ka ọ dị mma itegbagomo ma mekwere itegbagomo ma mekwere sam jiridem idom chimu ga-azọba m ọ dị ka nwanko onye na-eme mmadụ olu egbe nkịta ji ata dị nwere ya akụ nwata Mike Nwankwe ntọrụ ga-abịa chairman APGA MD Jacob Becker Guest House ebe ụwa niile na-eje nwa nwere nwanne na nwanne ejide ibe asị ka eweta okwe ebo wosoro ọdịga wosoro igwe anyị wosoro obi igwe nwachebe odogwu na chi Ọnịcha nwe onye ndịda akụ bụ odogwu Princess Njideka ndị iwe Adadịọra mma oji moto eme ọgọ ọmalịcha nwa ekene mopo Commander Paul Nwibegwu Nwaborika Ernest Nwabosa Ani Udo Odogwu nwa Onya Steve Monia Onyinye Nwagba Nwibejovolu nwanne m ana m ekelekwasị Eric Nwosaka nwanne mmadụ ekelekwalụ m ọgbanye n'ogbo elegede n'ọsịrị atụrụ ime ya na omelegede ọgbanye n'ogbo elegede n'ọsịrị atụrụ ime ya na omelegede mgboyi nwanne m ya n'ụlọ egwu m ogbe bụrụ ike saji mgbe ya egwu kenele onyeisi polisi ịnọzikwa ya mgboyi iwe bụrụ ike nụ ahụ egwu kenele ọgbanje n'ogbo aja mma ndị m ogoliguri mana soba gara aja Ikemebu na nwanne m Sagodi Ikemebu nọ egwu kerele onye n'ogbo elegede n'ọsịrị atụrụ ime ya na domelegede obu obi ọzọ ịnụlịa amechi nwe ibe isi kwa ọzọ dị n'obi onye n'ogbo tiri ime ya na domelegede mmanwụ epụta ilo egwugwu na-abịa egwugwu n'osi na golu abịa nwanyele mma ọdịda oge bụbu ntị na ntụtụ ekwuziri gala bịa anyị nwale ya ekwuziri gala bịa mmanwụ bụla abụ
Legend Soli. Chinyelugo Oscar Nwamba na-evo nwa Borika onye isi kọstọm Odogwu Abada Akpa Ọchịra ọ na-ebe ọ na-agba ọ na-ebe ọ na-agba egwu Legend Soli egwu Legend Soli mama egwu ọ na-ebe egwu Legend Soli mama egwu ọ na-ebe egwu Legend Soli mama obodo gbadue egwu Legend Soli mama egwu Legend Soli egwu Legend Soli mama egwu atọwa mmasịrị bịa nwa Chinemelụ bank manager gem ntị n'olu ndị ọnwa na-abịa abịa ọnwa Peter nwe iwu Chukwu Return USA ọnwa bọmbụbịa kene ọnwa mọzele ọnwa n'ọmọzele ọnwa gem ntị ka kwue ọnwa wa mene bịa ọnwa wa mene bịa ọnwa sele obodo dike Manja nọ na USA ọnya nwa egwu ka mụ na-eji n'egwu na-ara ana anyị na nwanne m n'ọkwanụ m ibu ndị ya ọkwa njebe nzere nke maka ijele ijele ma abịa egwu ma abịanụ ọ dịka nwazi okwu n'ọkwanụ mụrụ egwu ejọba egwu ma abịa nwanne ọ na-eme nke n'obodo Igbo eji ma ọgbara ekere eme anyị lejobe ogbe maka anyị leja Obiora nwanne kara onwunye nwe ngọrị ya kara onwunye nwe ngọrị na rụkọ igwe emume Eliza nwunye otoyokwu na bịa ma mmeji ma nwunye ibezi akọ nwunye ilo ụmụ anya bịa kene nwanne m ọbịa n'uju bịa n'ụlọ m na-eti eti nwunye Chukwu bịa na-ekere m mama Chike bịa oje mbụ Igbo abụji eji obodo si n'akalaka ọ dịka nwazo bụzi egwu ma abịa onye ọma dị ụkọ na mba nwunye dọkta Ziokwu na-ekere m nwunye nna ya ga-azụ okwu na-ekere m sekretịrị ndị ọdụ na-eme ka ozi dị mma ewule m na-ekere m ọ dịkwa enwezo miracle ezigbo onye Ọnịcha ekene m enwezo igwe Junior Nwachukwu chairman CEO Repat Nigeria Limited ndị na-emebela anyị ice cream ebe ndị ọzọ gasị eze ndị nwaanyị ọrụ iwuru oke mmadụ aka bịa kenenụ anyị brut bịa na-ekene ndị ego abịaghị owuzi nwoke mbịa kene owuzi nwoke mbịa kene egwu na-ekene m nwajuru ali ọmọdị alụ na-ekene m egwu na nwa nke elibịa ameji uwe egwu na nụ ndị egwu abịa ndị egwu abịa ndị egwu abịa ndị egwu abịa ka anyị lejewanụ ka anyị solibe na-esoli ka anyị solibe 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 ka anyị leja ka anyị lejama ka anyị lejama ka anyị lejama obodo m ebubo ọ dịka maazị omume m egwu anyị biutu yo na-ekene ama eji m egwu na-abịa egwu na-eje obodo na-agala aka m egwu ji eje obodo ozi na-agala aka m egwu ji eje obodo ozi na-agala aka